Igbo mụrụ nze m ọzọ ekene m. Obi adịrọ m mma. Since onye obi adịrọ m mma. Unu na-anya ife onyonyo na-atụkwa ebe a, unu afụ ife injinia were ekwu. Ekwugo onye na ụmụ nwaanyị anyị na-anụta na onweghị ife ha ma. Na ife nwaanyị a na-anụ chi ụmụ mụtara ụmụ mere nwa mmadụ. Echi niile o mee ka ezi esi wee hasaba asị na onye ire eme. Anyị kwara anyị nwa na-eme tere ọnwa anyị ụfọdụ abụmọnụ. Onye ka ọ ga-abụ ọ bụrụ nyanwa onye ọzọ eme ya o mee nwa ya ụdị ife dị otu a. Ọ bụgolida woman nyanwa ejighị take ya easy with that person. Amara na 2x2 ka o jidere nwa mmadụ wee kwụsịcha ya kwụrịsịcha ya nke bụ na nwa mmadụ anaghị afụzi ụzọ. Biko dododo nne na nna anyị ma na ụdị onye unu na-akpọ nwa unu, especially ụmụazị anyị ndị nke ntakịrị enweghị onye ji ekwu fenu. Thank God for social media. Thank God for the Zeus family. Maka ọ bụ na fe ewepụta ya n'iru akwụkwọ, anyị nwa ama mma na ụdị ife dị otu a na-eme. Okwu a amanzi okwu a ebe a na-ezu okwu ọzọ. Okwu a bụrụ okwu eji eji ego konukọ ezo ya ebe eji ezo ya. Mba. Okwu a ga-agba ya ọtọ. A ga-ama isi okwu a ma ebe o jedowere. Ekwesịgo ịkpọta nwata nwaanyị a anyị agba onye ọbụ n'ife o nwere nwa mmadụ odobe arụ na nke ya ga-adị mma. Ana m ekwu ya oge niile si na onye ọbụla mebiri nke mmadụ nke ya ama ndịkwa na mma. Emekwana ka ya si nọ nwa nwa ogbenye ka inye nwa nwa ogbenye na onwe ha ọnụ ji ekwuru ya nụ. Matakwa amata na ụwa dị egwu, echi dị ime. Ome onye ma ife echi ga-abụ. M na-agwa gị nke bụ eziokwu. Nwa gị na ya bi n'ụlọ ka isi enekwa ya anya. Ị na-ewe ka nwa gị ka ị na-ewe ka nwa onye ọzọ. Ị na-enwe ka nwa onye ajụrụ ajụ. M na-agwa gị nke bụ eziokwu. N'ụwa ifuru anyị bịara, ụwa dị omimi. Anaghị amasị ụwa amasị ya. Were nwa onye ọzọ ka nwa gị. Ife ọbụla i nyere nwa onye ọzọ nye ya nwa gị. Ife ọbụla i nyere nwa gị nye ya nwa onye ọzọ. Mana kwa ifuru okwu a ga-ama ebe njedebe okwu a. O ji ncha awụ arụ mara onwe ya. Ọ bụrụ na ị na-ewe nwa onye ọzọ onye ji ekwu, o rugo oge iji eme gịnị? Iji ewere ile gị gụọ eze gị ọnụ. Mana ana m ekwu ọzọ emekwana. Ọzọ emekwana. Ọ mara asụ sụọ n'ikwe, mana ị mara asụ sụọ ya n'ọkpa gị. Ụmụnne m, ọ kwụsịkwa ka ọ ha n'onu. Tụsara m ozi a sonye ma bụ ife m nwere irite n'aka gị, ma tụnyere m n'ife m na-eme na my YouTube page and subscribe. Ndị nke m, ndewonu.